Fulani Herdsman don't write another letter through the organization To B0mb Ałl. No be small thing o. They say as Nigeria don dey look them as a second-class citizen for inside this Nigeria country. He say for that reason now, they go make sure they throw ogbunigbe give all the whole state for inside Nigeria. This is coming from Fulani Herdsman. No be small thing, my people. They say that the Fulani Herdsman in Imo State, they say Imo State youth and Imo State government don finally confirm say na then they carry people they enter inside bush. As one boy where they carry enter inside bush run comot for their hand, the boy overpower them and run comot for their hand. And before the boy run comot, they don't send message give the parents of the boy. The boy come still come outside, come talk the truth. Say those people, they no get anything to do with Igbo people. With Igbo people, say there are a Funanis where they carry cow, they waka for inside bush. My wonderful people, mu go find out how this thing take dey happen. Hello my wonderful people, welcome back to Balabas Gist. If today na the first time where they come across this wonderful channel, you are highly welcome. Still here they bring you updates back to back as it dey hot. My people, no be small thing, no things they really happen for inside Nigeria. Things are really happening. If it never happen to you, that means things they happen. Things they happen to God who made me. Things are really happening for inside Nigeria. Nigeria, they waka they go small. Forget this thing. What una they see? Things they happen. My people, oh, this one shocked me. They said that the To B0mb Ałl will be Fulani organization, the cattle reelers. They said they don't come talk another one, give the the Republican government of Nigeria. He said that now, we be say Nigeria, they look them as a second-class citizen, then go throw ogbunigbe. No be small thing, no. But the funniest thing for inside this matter, since 2015 to 2023, where Buhari dey for power, they do every. Fulani no come outside talk o. They carry people for different road. They enter inside bush. Buhari no do anything o. They collect from people villages for inside northern side, for Plateau, for many sides, for Zamfara. This one, Buhari no do anything o. Now, where another person, wey be Bola Ahmed Tinubu don enter, Fulani now they see themselves as a second-class citizen. Remember the time of Goodluck Jonathan? Now Boko Haram come out from nowhere. Nigeria, no be small thing. The one thing they vex me for inside this matter na Yorubas, they see Igbos as their enemy. Benin, they see Igbos, some of Benin, not be all Benin, they see Igbos as their enemy. While the people we no even get any part of the country, now then they rule us. Now then they kill us. Now then they come outside, can't talk so many things. My people, if you there for this category of people, may you change your brain, because Igbos will never be your enemy. Your enemy will not come to you and take your thing peacefully. Your enemy will never come and take it peacefully. It will come always with violence and also take it. This channel never support violence. So, my people, let's watch this video from our brother whether they call Nsonkwa. May you hear everything. For those of you who don't understand Igbo, I will analyze them at the end of the video. Watch this video together with me before we come back and continue. Chibo anụ ọzọ nke na-abịa logonani na obozi social media nọ Nsonkwa nakwa YouTube na Twitter nọ Nsonkwa Chiwo nọ Nsonkwa News Express na Nsonkwa TV. Ana m ekene gị maka ịnọnyere anyị nke ụtụtụ a. Tupu m aga n'ihu n'ihe anyị ji bịa n'ụtụtụ a. O nwere voice note ndị kidnappers, ndị Fulani herdsmen na kidnap ndị mmadụ na avụ nakwa ihe agwa nakwa obi nze nakwa nekede. When voice note we have borrowed the family can with 5 million. So I can play that voice note. But I know some people will get no blackmailing. You know? No okay ku na actually ku giden them or ku giden din cause. Nde Fulani na chin nama. Aha wunde na kidnap nde mmadụ n'ihi agwa. Aha na kidnap nde mmadụ na nekede no bize. Aha na kidnap nde mmadụ na afọ. Aha nwa. Aha niile no dey all Fulani herdsmen.
They kidnap them. Now listen to this voice note. So I want to tell you something. Okay. This your son, is it your son or be your watching? My son. But I don't understand your son with the answer like say you be more picking. Abi? If it's more picking now in the one last jump. I say you with the answer like say you be more picking. Your son told you say they don't do it away, they don't kidnap him. Boy, the answer like say you want go find a be you want go do it. Answer other how much him give, other how much he give them. You not tell who people carry them. Who people that what you want? How much you want? What you want? I'm gonna 5 million want if no go sacrifice a picking. 5 million there. Yes, if no go sacrifice a picking, you know go say again, trust me, you know go sacrifice him. Don't worry. We go for money. If we not bring that money, we will sacrifice him. If you say that lie, just want today, tomorrow, I give you tomorrow 11 o'clock. If you know you respond, better respond. You don't go hear this happen again. You know we even see in the body. We will look for money. Don't touch that. We will take a decision to look for money for now. Yeah, from now to tomorrow 11 o'clock, if I don't hear any better again, you don't hear that again. It's okay. Can you today show away her? Can you today show away her? 5 million. Now I got sacrifice the boy. But I pay with it. It was gonna that boy. Chineke nyerike. That boy aluso ndo ogo. Balaga. That boy luso these people ogo. Balaga. It was Zuga na Chineke brother guy nye mura. That boy abalaga. I can sacrifice that boy, but Chineke is this boy. You know? So I know kuye. I my high neku. When we say that no Fulani Herdsman. Ne Fulani na chin nama. All one at run the madu ni more here for ni more here naked, ni more here, but ni homo imi more hobize, ni more here for all, ni more homo can ne. Ni more here naked. Fulani na chin nama. Oh hanemi. And I will keep sounding this as a warning note. All these communities, go and have local vigilante. Form Hunters Association. Adema, can you let Banya Ponquem Noku? Nde mieti, egunde mieti ala yiri. Hayiri nate, na because Nigeria lezranya now. Na relegate her to second class. Mieti ala. Otuji kotrande na chinama. Otunde na chikonama. You able that they will na haga atu obunigwe. Na haga atu obunigwe na Enugu. Tu obunigwe na Anambra. Tu obunigwe na Lagos. Tu obunigwe na Port Harcourt. Tu obunigwe na Kaduna. Tu obunigwe ebe di otua. Because they relegate ele ndi Fulani to second class citizens of Nigeria. Now, EMJ kwu awuna somebody ama na Nigeria etinye gonu n'okwu a. Bara ha mba. Ma gwa the Sultan of Sokoto ya chie ha serious warning. Guru Maharaji enyela Sultan of Sokoto ntuziaka nye ndị a warning. Because, of course, according to Guru Maharaji, ndị Fulani, during the regime of Buhari, they did, how many years are oboda? Ndị Fulani na-achị nnama mere ihe sọrọ ha n'oboda between 2015 and 2023. Because one ha nwoke Buhari nọ n'ishie. Fulani na-achị nnama menta mimo, ndị Fulani menta mimo na this country, Buhari aga atụpụ ọnụ. Fulani na-achị nnama ga-awakpo obodo gbuo, wakpo community gbuo, wakpo local government gbuo, Buhari aga atụpụ ọnụ. Buhari agba nkịtị because ọ ụmụnne ndị Fulani ibie, ndị na-achị nnama ibie. Now, Tudumba Batala Wonye Yoruba, they are feeling that they are now being relegated as second class citizens. If they are feeling like this, can you hear Gabasa Ibundibo? Obrunande Fulani na Chinama Bundi, none every position of authority in Nigeria, starting from the day Nigeria when independence wrote her. Obruna Hagade Bakwa, so also under 6 months. Onye Fulani na who president in Nigeria. Can you hear Gabanywa Bundibo? That has been suffering since after the war. Since after the war, the Igbos have been suffering in this country. Which means Obru non Dibo Bundi Fulani, oh my am on Ebo Oku. Oh yes! Oh yes!
bụrụ na anyị nwa bụ ndị Igbo nwere ndụ ndị Fulani ọ ma ebe agbaala ọkụ. So because of na onye Yoruba na awụzi president, because na unu erigezi ihe ahụ unu na-eri before, unu erigezi na tebụl ahụ unu na-eri before, unu ahụziela ụmụ na second class citizens, then anyị nwa na onwe anyị bụ ndị Igbo unu kụlara anyị to the backyard. Except that na Chukwu okike abịa banọnyere anyị bụ ndị Igbo na anyị na-eme ọfụma, na Chineke gọziri akara aka anyị agọzi, na akara aka anyị bụ aka nchawa. Ewezugakwa ya n'obodo a, kedu ihe anyị kara ime, kedu ndị anyị kara ịbụ? Still unu na onwe unu kpọrọ onwe unu the first class citizens for the past 50-something years of independence. Onwe ihe unu ji first class citizens unu mepụta nwuo. Na under 6 months onye Yoruba bara dia, unu ebewela akwa na unu aghọla second class citizens. Na unu ga-atụ ogbunigwe ebe a, tụ ogbunigwe ebe nke ọzọ, unu ga-atụgbu onwe unu, onwe unu ka unu ga-egbu. Unu ka unu ga-egbu. Unu na-awe ala. Ishi adị unu mma, unu nwere isi mgbaka. Unu nwere isi mgbaka, ihe na-eme unu n'ụbụrụ isi. Ihe na-eme unu n'ụbụrụ isi. Anyị na-echekwa unu adịkwa ama. Anyị na-eche unu. Ọkwa unu si na unu bụ ndị nke unu bụ ndị nke ọzọ. Buru unu bata 18. Ka agbadasa ndị ga-enye goal. Ọ dị mma. Ihe gbasara ndị Igbo ekwuole m ekwukwe ya ọzọ. Aka m na-arịọkwa ụmụnne m ndị Igbo. Aka m na-arịọkwa ụmụnne m ndị Igbo. Bikonu. Nwee branch of ihe ọbụla ị na-eme na Lagos, ihe ọbụla ị na-arụ, ihe ọbụla ị na-ere na Lagos, wee branch ya n'ala Igbo. Ụnyaahụ ọ kpọtụkwa ọzọ ebe Trinity gịnị Olodi ka Owoshodi. Ọ kpọtụkwa ọzọ ele shop ndị Igbo without notice pịarie. Ngwa ahịa ha nọ inside their shop akụrie. I will play the video now. Una ahụ ya. I will play the video. Ana m arịọkwa gị nwanne m onye Igbo na Lagos, especially Lagos, nwee branch of that your electrical shop, electrical company, nwee ya n'Owerri, nwee ya na Abakaliki, nwee ya n'Awka, nwee ya n'Enugu, nwee ya n'Ụmụahịa. Arịrịọ ka m na-arịọ. Asịghị gị buru ngwongwo gị lọtawa ala Igbo na mba. Start small n'ala Igbo. Ọ bụrụ na ngwongwo gị n'ebe ahụ dị 100 n'ime shop, carry ya into 3 places. The way 2 na Lagos ebe a, were godi 1 welata ala Igbo ebe a. Chọọ somebody the way na shop gị nọ na Enugu, chọọ somebody the way na shop gị nọ n'Ụmụahịa ma ọ bụ nke nọ n'Owerri, ma ọ bụ nke nọ n'Awka. Biko nunu, ma nke nọ na Abakaliki. Can play godi this video now. Can play this video. Na Trinity Market Olodi Apapa. Trinity Market Olodi Apapa. Trinity Market Olodi Apapa. Then I have this morning, February 1st, 2024. February 1st, 2024. Yeah, no. Yeah, buy now. Buy now. Oh, yeah, can I put it now? Then you buy now. Yeah, you know, yeah, you. Batanu mo se enyemaka o. Ndị ọkịja batanu mo se enyemaka o. Ebe anyị na-anọ ka akụrisi. Ndị ọkịja na anya o. Shop m ka nọ ihe ahụ, shop m eruo n'ala. Shop ịtọ nwe n'ime ahịa. Shop ịtọ ka nwe n'ime ahịa. Ha niile eruo n'ala. Ọkwụna ahụghị ihe aha anyị na-ekwu. Biko arịrịọ ka m na-arịọ. Biko ụmụnne m ndị Igbo, arịrịọ ka m na-arịọ. Ikpere m nọ n'ana. Nwee a branch of that your business nọ na Lagos, na any city in Igbo land. Ndị achịkwa ọkụ bịa. Ekwuburu m ekwu either last year or last 2 years ka m kwurie sị na ndị emego meeting n'Igbo ya analele. Ihe m na-agwa gị bụ eziokwu. At the end of the tenure of Sanwo-Olu, half of ndị Igbo ga na Lagos. They are out to frustrate ndị Igbo.
They are out to make sure that ndị Igbo na-azụ afịa na Lagos they frustrated. Si Lagos ugbo ọsọ. Ihe wu regime Sanwo-Olu. Ihe Sanwo-Olu chọrọ ime. Ihe ndị ọhaneze na-anakọta ha eme press release. Ọhaneze na-anakọta ha eme press release. This is a rubbish. Sue Sanwo-Olu to court. Open Sanwo-Olu court. Open Sanwo-Olu court. Ihe na press release. Ọhaneze nke asef ike gburu unu. You know, they will keep demolishing the shops of Ndibo and destroying their goods and destroying their wealth and destroying their whatever. Una abankiti, press release. Who press release help? Sue that man to court. Ndibo na Lagos, who put one day, watch Lagos. A man on Ndibo Lagos. Man on Ndibo Kalina Lagos. Man on good Ndibo Kana Lagos. Una watch every market. As a protest. Adikwe egwu. Adi mma ka Chineke gozie anyị, ka Chineke dobe anyị, ụbọchị taa gara anyị niile siriri werere udo. Okay, my people, welcome back. As you done listen and watch that video and hear waiting this our brother wey be Nosonkwa finally talk for inside this video, because them they for where they are where everything they happen. And the truth, even this information I want give you now, I get them direct from the people where you go see for this video, where you see they enter inside the bush, go they carry people where Fulani Herdsman don't buy. One of those police where they there, now he contacted me, tell me say these people where they do this thing for inside that place now, Fulani say they don't come encounter with one of them before. Say na Fulanis they do that thing, but some people where they in charge, no, they allow police to go do their main work where they supposed to do, because now their people now then still there for top for inside that or side. Yes, this is a direct information. The person even follow go carry all those people who don't buy come outside. He said they don't get encounter with them one time, but they no fit go, they no fit do them anything because of Oga on top don't call, tell them say leave them. Many times when they go catch them, Oga on top go call say make them leave them. Now waiting they happen for inside Owerri. Now be this. Share this video. So our people need to be careful, and as our brother don't talk every local government for that area get your own vigilante. When you see these people, buy them, no give them to police. But if you give them to police, they will leave them and they'll go back to work. Did they settle them? Yes. This is direct information. Apart from this one, our brother don't talk here. This is direct information. Why they pass here like this? My wonderful people, please share this video and also follow this channel for more updates. And don't forget to subscribe to our YouTube channel and follow our TikTok account as well. Thank you so much for watching. We will see you for the next update. Drop your opinion as it dey hot.